Ndị be anyị ekenekwa m na-abịakwa na nka nsị abịa ọzọ n'ụbọchị nke taata. Biko achọrọ m enwere okwu dị oke mkpa ibi wee bịa. Biko vidiyo anụnwa na-aga specially for ndị na-claim that na onwero anything dịka spiritual forces nọ n'ụwa. Yes. Ikwekwana like I always say, ikwekwana ka ndị mmadụ ogbu gị, because the Bible say gịnị na iya anwụ ka ọkụkọ, iya anwụ ka ọkụkọ nwụfue. This video kete na afọ na akwa ebe bụ video ye young man mmadụ nyere ya ụlọ wee bili according to ka akọsi wee kọ. Nyere ya ụlọ ka o bili, ọ na-akwụ ụgwọ ụlọ, ọ na-akwụ ma amarọ m ka ọ nara mbọdụ ine n'iya agọta na ọ na-akwụ ụgwọ ụlọ, aka nchi ya na ọ na-akwụ ụgwọ ụlọ obili. As time goes on, I notice some attitude ebe the young man nọ. Mmadụ gafee zọọ ụkwụ n'ala, o nwere ike okpolu nke Adam ọ hapụ nke Paul. Ana monitor na asị kedu ihe this guy ji ihe eme, ihe abụ gịna gịnị, ihe abụ real life story. Kedu ihe mmadụ dị ndụ n'ụwa anụnwa ya bụ ịzọ ụkwụ na mmadụ ji ejecheli ya, o nwere ike isa slippers gị pụọ mmadụ ejecheli ya. Nwere ike ịkpasa akwa gị ịpụta ịma mfozi ya. Ama m mgbe ewuru si na-eji dross ụmụ nwaanyị agwọ ọgwụ. Onye ọbụla to your tent o Israel, onye ọbụla efoze kịta a na-esecure dross ụmụ nwaanyị ka ebe a na-egwu gold na tantalite mgbe ahụ. Ọ bụrụ maka gịnị na ndị ọjọọ batazi n'ime ụwa kịta, and somebody no somewhere na-asị gị na o nwere ihe dịka spirituality n'ụwa, na all those things bụ gịnị fiction stories na anara akọ ya akọ. Mgbe jụọ onye asị ya, if you can believe that na mmadụ pụtara n'ụwa sị gị na ị na-ebreathe in oxygen, na-ebreathe out carbon dioxide, and na that carbon dioxide ị na-ebreathe out but the same thing na-eme ka ihe akọrọ n'ubi, plant ma any other things bụ agriculture, no ihe na-ebreathe out is making them to survive. So what happens to the breeze na-eku eku n'ezi that is making their leaves to shake, which means those ones anaghị enye ha ihe ha chọrọ, no nke breathe out n'ọnụ n'imi gị bụ nke na sponsor their growth. So I believe ya mmadụ gwa gị what will happen to you tomorrow na n'igala n'igwe ọ na-enwulu because na you watch videos all these people who go, some of them that had the encounter video later woke up. And I also want you to recommend you to go and read the book Divine Revelation of Hell by Mary Ginniwan Baxter Kogene by Father Woman. Ije for the ije gucha that book on here water the man one way called. What will now happen to you tomorrow na enwulu? You will discover na ihe anụnwa na-akpọ apụl afịa bụ kwa apụl, mana ito telefon ọ bụ apụl. Ihe anụnwa anyị na-ekuba n'imi na ọbụrụkwa oxygen ka akpọli ya. Ọ bụ na oxygen ka akpọli ya, what now happens to the one ha trap oti n'ime container ị na-ekulu n'imi ị na-akwụ ụgwọ ya n'ụlọ ọgwụ? What happens to gas? Gas na-ekufu. What happens to it? Mana iji isi nne enwe ya ọkụ na-enwu. What happens to it? So somebody na agwa kene gị na nwere ihe dịka spirituality, don't agree to it, because na nda nweta gị ha ya efe gị fefu because na ụdị nda obi dị ha n'azụ. Achọrọ m ikwu much mana na this video, this topic ihe nkwu kịta anyị discuss more about it na our episode anyị na-ekwu, maka achọrọ m ikwu ya na the other video mme, mana ọ bụrụ na na-eche that video mme na nsị na mma ha ekwu ya ebe a ka nchọ reveal the secret. So onye ọbụla na-enene video anyị na-enelu to this part ya ghọtakwa na o nwere okwu nchọrọ ikwu, mana ka ọ dị nụ mgbe ọzọ na-enene this video ka ịghọta ihe mee nji ekwulu ihe na-ekwulu tata. Ekele ndị ọkụ nsoro afọ ihe na-eme na awada onye mmadụ tiri na flat, o were flat eruma 2 rooms and parlour, gaa ebe ahụ biri na-agwọsọ ọgwụ bụrụ oke ike. Ndị agha ndị mmadụ dejisicha n'akwụkwọ onye ọdọrọdọ ya rest in peace, amami ndị agha mere ya nya nke ejidere ya na-akụ ndị sekuriti. Onye gafee okporo aja onye ahụ zọrọ ala na ana, okporo aja onye ahụ si gafere kụchie na naịlọn, ihe o ji ya eme ama sekuriti bido ejebe aja gịnị ka o ji aja ahụ eme, ọ na-ata ya eri ọnụ. Akpọrọ ya agbọgobe enubie, kpọrọ ya agbọgorizie enubie wee fụnụ nke bụ ebe ọ kụresịrị ọgwụ ma oke ite na ihe o ji eme ihe. Na ama ihe o ji ihe niile ahụ eme ya na chie
Ọkụ onye na-eti mmadụ n'ụlọ mara onye a na-eti ka nke mere n'ụtụ a n'ụtụ. Separate si akwụkwọ ahụ si na anyị na-akụ chịpụtasị akwụkwọ niile a chịpụta akwụkwọ niile a complete akwụkwọ niile a complete nọrọkwa ndị ga anyị anya ahụ washa nke a red candle o ji eme ihe ka a gịnịkwanụ ọgwụ ya o ji azaka ụmụnne ya Biano, Biano, come here, go. Leave that door. Calabash, don't get to the piece of the calabash, maybe no because I'm a global listen. Never go by story. Never go the side. What's your one? Now you carry those people. All this pot. Never mind the last chara. Say ah, Bob. She's so rude. Ọha ncha wefe aha na-ekwu evil ife ọjọọ kpụ ife ọjọọ for as many as you people na-achọ ka ụnụ gwa ndị be anyị na-enweghị ife dụka evil manipulation be anyị. Disease stem from that thing unu na-eme unu na-yade eme ụmụazị be anyị lose guard ya ndị wee gachafuo ha. Now I want to ask you a question. This guy na-ebe akịta a very young guy dị etu a na-eme ụda afa mmadụ de RIP. Onye nke izizi anwụghọ, onye nke bụ anwụghọ, onye nke ta anwụghọ, onye nke 10 anwụghọ, onye nke 20 anwụghọ, ọ maka na-ekechie na-ede like this. Onwezi passion feed ife. Onwe passion feed ife. Yeah? The same ntu a ga-esi wee wota mepebe mmanụ na ọzọ bụrụ. Mepe ye fụsọ akpati ụzụ o dechara afa ndị mmadụ tiwo ki padlock sie. Now I am asking you, the first one all, the second one all, the third one all, or continue na. Meanwhile, you put that you more than 150 bed man. I know got to feed him by wajiri more. I know got to feed him by wajiri more. In Kedoka has in the Iga Batawana Yaka, no gata, or wajiri more. On an agwu mazi by Halilax and no way if name, no way for the evil manipulation. No, no, guna, not the mother can was kana. Onye wallow. Onye gwara na ọgwụ ada alụ ọrụ gwa m na this young guy kụchisichara ife ebe ihe ife niile o debe n'ime ebe ada alụ ya ọrụ ọ maka hapịa ndị niile ọ na-ede afa ha RIP fada anwụ onwere hobby n'ide ede afa mmadụ na-ede RIP ụfọdụ pụtakwa gwa nke ihe esi wee interpreting ka a very young guy ọ bụrụ na o mere onye nke izi ọlụghọlụ omenye nke bụ ọlụghọlụ omenye nke 10 ọlụghọlụ ọ ka continue na-ekechi ka continue na-eme ife ọ na-eme unu emezi ụmụazị be anyị. The best thing unu ya agwa ụmụazị be anyị is ntụ ha esi wee kere nkwụcha iwu ahụdụ n'ihi ebelive na Jesus Christ ọ n'ihi ebelive n'ụka before ibelive na alụ na-emebe anyị ịghọtago unu emezina ife ahụ unu na-eme den unu nwanwu ndị na-ege ege gewe ilus gad ya agachafuo ikweta na ọ na-eme ilus gad ya decide ya na ya nọ on guard agachafuo ikweta na ọ na-eme ndị mmadụ ewere wee go scores na ife ụmụ okorobịa be anyị na-eme ị na-eme program nkịta nke a na ọ na comment section na-akpọsi iyi na ọ na comment section na confuse ndị mmadụ ya mana ife o ji a confuse ndị mmadụ wụ ka ị gara ka iwee do so lose wee believe n'onwe ife na-eme ka iwee walk gently into his trap. Ọ nọ na comment section ife ihe ebe ọ na-akpụ iyi ya mana ọha ahụ ndị a na-arịa ekwugo m mbụ sị na ịkụ nsị na egwu ụmụ nkịrịka ọgwụ a na-agwọsizi ebe ndị agadi nwoke na ndị agadi nwaanyị nọ pụọ na-akpụzie n'ebe ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa nọ. Ọkwa nke ahụ example, look at a very young guy do like this. Ibe na-achụ ego na-achọ ka ha esi wee media people proud nya nwe wụrụ ọgwụ ha na-achọsa ebe ha ejebute arụsị na-achọsa ebe ha ejebute oke ọgwụ karịrị ha
nene this one gwa m ife this guy nwere ike iji wee degide afa daa afa mmadụ niile a na ọ wụrụ na ife ọ na-eme na ọ da succeed daalụ.